Igbo ndị ọma ga-adịrị mma, ana m ekene unu. Aha m brother Paul Chigbo. Asị m ka m weta ihe onyonyo a na-eme n'akụkụ ebe a ka unu were ya wee na-ajụ onwe na ajụjụ, ọkacha ndị ọ na-emetụta. O metụrụ anyị ncha maka onye na-arụ ofu onye oru azụ na-arụ oru niile azụ. Ọ na-abụ kwa ụbọchị a na-ebe a na-eti, o mere ebe a, o mee ebe a. Ajụjụ bụ ife niile a na-eme na ebe ka ọ na-eme na be ndị ofe mmanụ. Nke ndị ugwu emechago ife niile anyị eme, ma nke Abuja ma biznes ụmụnne anyị emebigasị n'obodo ndị ugwu, ndị egburu egbu. Kịta ndị ofe mmanụ na-eme nke ha indirectly maka economic war. Onwe ndị nọkwata n'ọrụ na-eru n'okwu ha kpaa ume, onye ọ na-achọ akpa ya. Mana ọ na-aba na-ekwu, a sị na ụkpana ntị ike na-ezu ike n'afọ nnụnụ. Kịta abụrụzi mgbe ya bụ mmadụ tinye mgbe anyị ncha niile esoro ya bebe. Maka ngwa gị na ụzọ a na-amị amị, ijee ya daa, mụnwa amasị gị ndo, maka ebu m ụzọ gwa gị na ụzọ a na-amị amị. N'elu ka esteti aha na Lekki ka ọ dị, gụọnụ buildings one dị na ya. Ọtụtụ nwụ na ebe a bi abroad, ọtụtụ n'obodo dị iche iche na mba ụwa. Ụnụ maka n'izu anyị adị afọ mmadụ taa. Ọ maka ndị na-asị na anyị bụ ofu. A na-ekwu wenata aka ụlọ, ụfọdụ edebe ahụ nọ nke alụrụ na mba ka mma. Ị na-aza akụrụ ụlọ mana akụ gị dị n'ụzọ, nee ya. Mana anyị na-eti mkpu kemgbe na-ekwu maka Lion Business Park, ebe enwere 2,000 hectares of land a na-asị ndị mmadụ batanụ. Afịa niile dị na Nigeria ma na Afrịka, Lion Business Park ya ba ndị Igbo niile. Achụ anyị na Ghana, achụ anyị na South Africa, achụ anyị na India, achụ anyị na Dubai, achụ obodo niile, n'agbanyeghị na ọtụtụ ụmụnne anyị na-enye anyị aja afa. Mana ofe akarụta mmadụ ozu ọha ọnụ. Ka anyị nata na udozizi ebe anyị, ndị chọrọ ka anyị baara onwe anyị uru, ka ha na-enenego ndị nke na-aṅụ mkpụrụ mmiri, mmadụ ife anyị eji ha wee mee. Nee ya na ife a na-achọ ikutu enyego onye ọ na quit notice, mana mmadụ na-ara ego ebe a lee ana nye dọkụmentị agba nkịta alụbụ ya lụcha na ebe udu na ebe a ka unu fụ na ha ma ife a na-eme. Enwena mgbe m kwuru ya indirectly na a na-achọ ka a chụrụkwa ndị be anyị otu anyị na-agbagharị ka ewu a na-eji ile n'afịa, na-agbagharị ka okeri poison. Anyị nọziga slaves. Ọ ka achụfekwa ụfọdụ na ife dị ka afọ ya ọ dị ka ọ n'Ogun, ka ọ na Ondo, ebe alụ dry port. A na-ekwu na a na-enwe congestion na Lagos, a na-ekwu na Tinka na Apapa na ọ dịzi congested. Ife anyị fụrụ ka achụfee na dry port ahụ, akụtụsịa ka ịdị tempted ijezie na neighboring steeti je gbaa na anyị na-emeghere ha be ha. Ọ ife ha ji ụzọ aghụghọ were eme. Mana ka anyị were uche zụọ afịa n'ọtụtụ ebe ga na-arụ esteti n'ala Igbo, ọtụtụ hideout bụbụ ọfịa ha ncha niile na-emeghe. Ana m asị kudos to ndị estate developers nke anyị nwesa agba mbọ. Ama m ọtụtụ ebe anyị legasigoro ana, mana nke enwero nke yiri anụ bụ Lion Business Park ya. Ọtụtụ anụbero maka ya, n'ọkwa ụbọchị anyị na-agụ ya ka egwu. Ụfọdụ anụgo ịbata ebe a fụ investors na ebe a all over the world, ndị fụrụ ụzọ ewetuo ya. Nke a bụ food for the elephants. Promo ya agwụgo n'ọmụnwa ji some slots. Mgbe ọ na-aya eme advert, release a few slots, were ya nabatakwa ndị ọfụ ka ha dịkwa ka ibe. Kedu ife ihe eji were bi n'orimiri were ọnụ mmiri na-akwụ aka na enwere n'ala Igbo ebe ọfịa dịgasị? Mana Lion Business Park ya na-ekwu ụfọdụ mechibido ntị jee na-achọ sọsọ redimedi ebe ahụ ụlọ jugasịrị obodo mere mmepe. Ọ nwayọọ nwayọọ ka anyị lụgide Lagos, ọ dị otu ọ dị 1960, ọ bụrụ otu a ka ọ dị 70, ọ bụrụ otu a ka ọ dị even 1990. Mụ nwa so wee nọ Lagos ebe a ka m biri, ọ bụrụ otu a ka ọ dị. So many skyscrapers a na-afụ today, all new company na-abata, ha na-alụ nke ha, a na-enwe new designs. Ọkwa otu a ka ọ dị. Onye nwe ntị ya nụrụ nee ya. Ụfọdụ ya arịa ha tata ka ọ bụrụ ọsọ ebe a. Enwechakwa ebe ndị ọzọ akụgoro akụo nye ndị nke quit notice. Nwee nke akụrụ ụbọchị a asị na ebe kanalụ ya esi wee ga ka asị na ebe kanalụ ga.
mana anyị agba nkịta alụmị ya lụcha rufuo akwabani ya anọkata render meaningful people ndị Igbo nwere render homeless. Mmadụ kwụcha aka o tinyere ọkụ ka akị ebe ha na-anọ na-akpa nkata na-agba izu ha na-eme anyị anọrọ ya mana a sị na enwere ọnụ na-ekwugasịrị anyị na Lagos na the State House of Assembly ife niile a na-eme ọkụ uche anyị dị ya na Lion Business Park ekwuona m ya ka m na-ekwu ma ọ bụrụgodo onye ntị chiri anụ ya na massive project anyị ji ebe ahụ na ka ọlụ si aga ebe anyị enwe 22,000 shops, ebe anyị enwe warehouses, ebe anyị enwe factories, ebe anyị enwe residential estates. Ife niile na on the ground alụwa gị alụwa, so many people ewere gana na arụ ya, football pitch, shopping mall, exhibition center, afia niile na-arụ na factory ebe anyị ade display ya dị. Ibe ebe ahụ onwe product like ije na factory a na-arụ ya arụ ọrụ gị. Onye ga na-agwa unu shop dị ebe a size ya ka all the shops enwe na Nigeria ma Idumota ma Alaba ma Trade Fair Aspanda, mention them. Kedu ife ọzọ anyị ekwu ka ndị be anyị ya? No place like home. Ekwena ka mistake ndị nna nna anyị mere ka ọ bụrụ ya ka ihe eme. Uncheta abandoned properties. Many of them dịawara ya wee nwụọ. Mmadụ kwụcha aka tinyere ọkụ ka akị. Nekwu ya kịta ka anyị na-enwekwa abandoned properties again. Nke a bụrụ dị na a na-arụ gị ya use be na ọ na-anọ n'iru gị mebie ya. Ọ dị ka ebe mmadụ kpachara ego ama ya ọkụ. Ekwena ka ife gburu nna gị gbuo gị. Wise people learn from other people's mistakes. Ọ bụ na anyị bụ ndị Igbo n'ezie ka anyị tinye n'uche na be anyị. Na Lion Business Park kpọọ ekwentị ya ka ị soro ibe gị bịa lụọ ife a na-alụ. Ife anyị nwere ebe a bụ 1 year project. Ndị mmadụ abanye ebe a zụwa afịa ma ndị ya ebi. Ọ ya bụ the busiest park. O nwere ife ọbụla ịchọ na city adịrị ebe a. Zisa ihe onyonyo a afa m brother Paul Chigbo ka ọ dị. Unu anụgo maka Lion Business Park? Anyị anụgo fanụ na night mile n'Enugu ebe wepụtara ịrụ nnukwu ahịa maka ọdịmma ndị Igbo nke a bụ nke anyị o. H3ll on the beat. Egwu amadụrụ m ka ijebe ala ịgbadigo mma ka ijebe ka anyị jebe n'ala Igbo ịgbadigo mma ka ijebe ọkwa ebe ife dị mma na-adị ịgbadigo mma ka ijebe Lion Business Park abịago ịgbadigo mma ka ijebe abịago maka mmepe obodo ịgbadigo mma ka ijebe maka ọdịmma ndị Igbo ịgbadigo mma ka ijebe ịma na nke a bụ nke anyị ịgbadigo mma ka ijebe akụrụla amalụ n'ebe ya ịgbadigo mma ka ijebe kpakọrọ bata o nwere ibu o wele ofu bataba onye nwere ịtọ ngwa wele igbo bataba ọ bụ ebe ka anyị na-eje Lion Business Park ahịa ọma ebe ahịa dị mma n'azụ maka mmepe obodo ọdịmma ndị Igbo nke a bụ nke anyị ọ n'ime ebe anyị na-eje Lion Business Park ahịa ọma ebe ahịa dị mma n'azụ maka mmepe obodo ọdịmma ndị Igbo nke a bụ nke anyị ihe dị mma eru anyị aka.
ga-edo ntị nada ndị besi ji ụzọ ma wee bịa maka na ekele dike na ka o mere eme ike adịkwa ya ime ọzọ o nwere ife anyị ji bịa na mmadụ mebe ife ọma obodo asị ya melụ gaba o wee bụrụ maka Lion Business Park na Night Mile Enugu State ịma na afọ ewepụtago 2,000 hectares of land ebe ndị Igbo ga-arụ ife dị iche iche maka ọdịmma ndị Igbo banye ị nọ n'oru ka ị nọ na ndịda ebe ọ bụ na ọ sọrọ gị nọdị asị gị lata baburu afịa gị lata ife adịgo mma ndị Lion Business Park basị gị lataba ụjajụ sọrọ gị soba a na-arụ ya na Lion Business Park obodo dị mma enwegasịrị ife a ga-arụ na Lion Business Park gedo ntị ka ngwa gị ọda ndị besi ji ụzọ ma wee bịa kedu ife a n'isi ubelu na Lion Business Park ife a bụ ebe a na-alụpụta akụrụngwa eji alụ afịa na-azụ n'ime ya maka na kọmpini kwuru kọmpini eji ama ndị na-eme ọfụma anyị ga-enwe thousands of shops n'ụdị dị iche iche ebe a na-azụ ya bụ afịa a ga-enwekwa shopping mall 5-star hotel ga-adị n'ime Lion Business Park kedu maka event center football pitch ife niile a ga-adị n'ime Lion Business Park a ga-enwe presidential estate best hospitals and schools a ga-enwekwa fire service centers and police stations display center exhibition center ife niile ndị China na-eme a ga-ebido n'ebe ya na Lion Business Park ị na-afụ n'anya a ga na-agba containers free na Lion Business Park free trade zone anyị ebidogo ọrụ anyị awago foundation anyị ebidogo na Lion Business Park nga bụ nke anyị ife dị mma eruwanye aka asị m ọla ebidogo anyị ebidogo ọrụ anyị awago foundation anyị ebidogo na Lion Business Park nga bụ nke anyị ife dị mma eruwanye aka ndị ewuse buru afịa n'ụbịaba ife dị mma eruwanye aka Great Way na Lagos ife dị mma eruwanye aka Alaba ndị ọma buru afịa n'ụbịaba ife dị mma eruwanye aka ka anyị mepee obodo anyị ife dị mma eruwanye aka Idumota na Lagos ife dị mma eruwanye aka Mandela's Balogun ife dị mma eruwanye aka Building material dede ife dị mma eruwanye aka Abuja ndị ọma ife dị mma eruwanye aka Ọgbete Enugu ife dị mma eruwanye aka ndị Ọgbete buru afịa n'ụbịaba ife dị mma eruwanye aka kedu maka Nkwọ Nnewi ife dị mma eruwanye aka ya nụ ka emezi obodo anyị ife dị mma eruwanye aka Arịarịa Aba ife dị mma eruwanye aka ndị Arịarịa buru afịa n'ụbịaba ife dị mma eruwanye aka na Lion Business Park ndị ọma ife dị mma eruwanye aka anyị nwere bụ nwemfu ife dị mma eruwanye aka ife niile zuru ezu na Lion Business Park ife dị mma eruwanye aka ife dị mma eruwanye aka